Igbo bi wo mmadụ abịa ndị ọma ndị eme ọnụ mmadụ Imo ndị ọma ndị eme ọnụ mmadụ Anambra ndị ọma ndị eme ọnụ mmadụ Enugu ndị ọma ndị eme ọnụ mmadụ Ebonyi ndị ọma ndị eme ọnụ mmadụ Igbo bi wo mmadụ Delta ndị ọma ndị eme ọnụ mmadụ Ndị Igbo niile n'ụwa niile gbaa gburugburu mmadụ Nke a bụ Igbo Comedy Reloaded Volume 8 by Sanko FM. Eze ndị mfere na Los Angeles, California. Nwanne ka anyị wee na-ekwu wee bido. Nwaanyị ga, nwaanyị ga, nwaanyị ga, nwaanyị ga. Gịnị mere nwaanyị ga? Gịnị mere nwaanyị ga? Sanko FM, President in Eze ndị mfere na Los Angeles, California, USA. Nwanne ya asụsụ egwuregwu Sanko FM ga-ekwu nwanne ọ dị ka ebe nji ime MC nwanne ebe nji ime MC yata gwa bụrụkwa ihe ahụ pati during Christmas time yata Christmas period a na-eme pati na Christmas yatago ya bụrụkwa Christian party yatago nwanne mmadụ ankele MC yata bịa bụrụkwa Christian party nwanne ịma na ọbụla na Christian party niile ka a na-agba akọhọl nwanne ọnwụ ụfọdụ a na-ahụ ụfọdụ adị ahụ nwanne Christian party nke a nwanne asị no alcohol amanụ alcohol wine niile dị ebe ahụ nọ alcohol non alcohol mmanya niile dị ebe ahụ non alcohol nwanne ebe ọgbapụtachara onye ọbụla mmanya n'iko nwanne ọgbapụtachara onye ọbụla mmanya n'iko nwanne n'iko mụnwa bụrụ MC wee sị mgbe onye ọbụla kwụrụ n'ọtọ onye ọbụla kwụrụ ọtọ si mgbe onye ọbụla bunye n'iko n'elu onye ọbụla ebunye iko ya nso biko ngwa ka anyị kpọkọrịta n'iko ka anyị kpọkọrịta n'iko ka anyị kpọkọrịta n'iko nwanne spirit ka eji ebe adapụ microphone ozugbo nwanne asị na mmadụ alụka mana ha ma mmadụ na nwa gị ihe ọjọọ bụ n'obi nwaanyị ga, nwaanyị ga, nwaanyị ga, nwaanyị ga. Gịnị mere nwaanyị ga? Gịnị mere nwaanyị ga? Nwaanyị ga, nwaanyị ga. Ụkwa dagburu nwaanyị ga. Egbe gburu ọkụkọ tara akịka, akịka tara mkpọ, ọ sụwara ụkwa, ụkwa dagburu nwaanyị ga. Nwaanyị ga. Nwanne ọ dị ka ebe a na-eme crusade ihe taa ebu crusade wee na n'ofu ime obodo nwanne n'ofu ime obodo ka ebu crusade wee na ihe taa after 5 days crusade ihe taa ebido mbọsị Monday crusade ya end mbọsị Friday nwanne eme na day 1 nwanne ndị Igbo ka eji eme n'ofu ime obodo emego day 1 n'ime obodo eme day 2 mee day 3 mee day 4 nwanne day 5 mee day 4 nwanne day 5 asị na pastọ ya esi esiga ana na pastọ onye ọcha ihe taa ihe si esi wee bịa na onye nwanyị bịa siga mechie nwanne kpa mbọsị crusade day 5 eruo na anyị emechi nwanne obodo niile eju ma ndị onye ọbụla ma ndị isi dị mma ma ndị ala eju ka akụna nwa onye ọcha ya dọgwa ha okwu nwanne wee ụdị ofu interpreta ihe taa na onye na-interpret ihe onye ọcha ya na-ekwu ihe na-agwa ihe onye ọcha na-ekwu nwanne onye ọcha kpụọ n'Igbo ka ọ ya ngwa anyị ya bụkwa ofu onye n'ime obodo ha ihe taa ofu brọda n'ime obodo ha nwanne kpa onye ọcha ala ndị a ebe dị na-aza ka ọ na-ama ndị mmadụ eju n'ama nwanne dị onye ọcha ebido ozugbo dị onye ọcha ebido ọsị our king interpreter si igwe anyị ọsị king of kings igwe ndị igwe said I should tell you ọsị ka m gbuo let there be peace ọsị ka enwee mamịrị peace in the world interpreter si mamịrị n'ụwa peace I will bring unto you ọsị mamịrị nke m na-ebute elu unu nwanne onye ọbụla ewe spirit kụnye ozugbo kwolu jebe na nke Igbo ka aja mmadụ Igbo adịgba ndụ nwanne ọ bụla ọ dị ndụ ka aja ekele obido ozi bụ ihe a ọ sị nwa ya ọcha ya bịa zie ha nwanne mana ha mara na ọ bụrụ ihe onye ọcha ka o si n'aka na ọ interpreta onye eze ka ọ interpreti
Mana ya chade bara sa ju gezi na ba do. Mana crusade abasa. Wanyika, wanyika. Wanyika, wanyika. Gini mere wanyika. Gini mere wanyika. Wanyika, wanyika. Ụkwada bụrụ wanyika. Egbe bụrụ ọkụkọ. Ọkụkọ tara akịka. Akịka tara mkpọ. Ọ sụwara ụkwa. Ụkwada bụrụ wanyika. Wanyika. Nwanne ihe asịsị ekwula Sanko FM ekwuo ya. Nwanne ọwụ ihe na-ekwu ọwụ ihe na-ekwu maka ndị nụgo nwaanyị na ndị nụgo di. Ndị nụgo nwaanyị na ndị nụgo di. Nwanne ịnụ nwaanyị irespekt onwe gị chiba ọkpa n'ụlọ. Ịnụ di irespekt onwe gị chiba ọkpa n'ụlọ. Nwanne ọdụga one woman one lady ọdụgo di. And then I don't want to have my guy down there. You know, so I don't complain with the guy. That's the bomb on. You know, no one I know to come with you. And you know, do another job on the moon out of my half. You know, no one I be in the moon. Or whatever. I see my wife lost me. You know, now would you have the guy? One day, go on, I have an out of come with you. You know, go on, I have an out of come with you. So I see Sanko. No, no, to tell I have pop. Na the area can now monitor. Or one of football, Colacano's on down there. So when the one month to one, you're done. When I said, when the Baba, the guy, the Papiosa, yes, Bakulu, the guy, Bakulu, my guy, the room, where I go. One the Baba, my guy, will walk out of that door. Yeah. One day, or else it's okay, I have a son again, overdose, the other new one. I think the eye, said, put you, yet I'm a buzo. That put it one day. I saw the walk one day. Yeah, what's a plastic there? Someone can have a guy to the other guy. One day, I was now on a web. One day, I must have in a barrel. But I want to talk on the one again. Yeah, those poor women you work, where I shall the guy who they want to look to one. Plastic chamber, to my seal. Into why? To my superior, into why? My guy walked out his way to do. This is Sanko wine. He make it now. In a kubu, in a kubu. And he's a guy, I got the composer. Wanyika. Gini mere wanyika. President in Philly, Los Angeles, California, USA. You know, Sanko FM. One day, I got one woman, you get one woman. One day, you know, you get my dear. One day, you get a girl, you get a girl. One day, no, to one year, what do you do? Well, what about the girl on the about? What about you? What about you? One day, I don't know, whatever, James Gal. One day, what about you? Why don't you have a fridge? Another one, those in the way to the if I wonder why I wear the ball, one home I will know I had look with so one day, why I wear the larger, one day, Baba, why I have an affair for Robasa, if I want to wear the Rabata, no day, call Blue Deals of what do you and the one why I was not to get a fridge, go to the Mamma, oh, my gallon, I got this one. One the one we run a fridge, one the good old mazi. Let's do a million in a fridge at one year provoke Piao Mazia. Unuala bombing in a fridge. I have none but a zekita, or lava. Oh, we are saying, Mamma, look at Wanyika.
ụkwa dagburu nwaanyị ịga nwanne adịka one politician igeta local government chairman bụ ihe ahụ igetago ihe a bụ second time ọ na-eje o win the first time chitata na agwụ ọ na second time ọ wee ọzọkwa wee win ya the community na local government ọ nọ na ya wee tụnyere wee win nke ọzọ ọ wee na-eje second time igeta nwanne the politician dablugolu a good Christian born again nwanne ebe ahụ na ọ je ikwu okwu iwu bụ na anyị ebe ekpere mbido kpekwa ekpere mmechi okwucha okwu ebe ekpere mmechi bifo obido okwu anyị ebe ekpere mbido ịdago nwanne ana Joseph bụ onye ọzọ okwu osi onye mmụọ onye Chukwu metụta aka n'obi pụta dụ anyị na-ekpere ụlọ onye na-edu ya n'iche nwanne owelu mgbe o win wee gwa kọmuniti na ọya abịa ịda nwanne kpa akpa onye ọbụla wee zakọọ ikoro ma agwa ọbịa ma nne ma nna onye ọbụla wee zakọọ ma ndị isi dị mma ma ndị alụ adọrọ ma ndị yọk ma ndị bọnk ma ndị Thailand ma ndị anwụrụ ike onye ọbụla zakọọ ju ịtago nwanne owere olute ịda o wee sibe ike onye Chukwu metụta aka n'obi ya pụta ka obedo ya na-ekpere nwanne ofu anyị yọk ekunye pụta jere na-apụta a na-aka ori aka nwanne ama anọ ya yọk na onye Igbo na onye nsọgba na ọsọgbago nwanne ojelopụta ozugbo ọwa maikrofon asụ ndị mmadụ na-aza nna asị na nwa na mmụọ nsọ amen ọsụ nwanne onye ọbụla mechie anya na ọ na mmụọ onye ọbụla ekpuchi anya ọsị Chineke nna oluwa onye nwe anyị ibugodo oji akpatụ emebilo Chineke nna oluwa ibugodo agadi ekwe nka Chineke nna oluwa onye mma aga aka anyị si na bọnkụ pụta were ịtara ihe ọzọ Chineke nna oluwa mana ka njikwa ahụ anwụrụ niile a anyị si na bọnkụ apụ ihe elu ọ bụ na ọ bụla gị na-aṅụ ya nwanne nnaluo ka mgbala ọtọ saa arụ nwanne spid ka eji wee nọpịa maikrofon ozugbo ka ebe ọ dịrị emela m nke a ndị ya ọka ekene m ụlọ ndị Igbo ekene m ụlọ ọkụ ebe ka anyị na-ego nwaanyị ga gịnị mere nwaanyị ga ụkwa dagburu nwaanyị ga egbe gburu ọkụkọ tara akịka tara mkpa sụwara ụkwa dagburu nwaanyị ga nwanne ọnwa ihe ntị ikwu nwanne na-agbara ọfụ ndị agbara ọfụ a yọta nwanne ọkachasị na ụmụ agbọghọ ihe na-afụ ndị agbara ọfụ a nwanne otu ha si agba egwu na pati nwanne otu esi agba egwu were ayụ nwanne otu akụ ka ha si eme okwe yọta nwanne enweta gị na ịgba okwe mmeri ka a ga-enwe gị nwanne ọ dịka nwa politishan nwanne ọ nwe ebe ọ bịa so nwanne na họtel ka ọ nọ o wee tụọ ọrịa wee bujeri ya asa yọta nwanne Sweet 16 ka e butere ya nwanne ọnụ n'ogo yọta nwanne so ya na wee na ọ na-enwe ndị sekuriti men ya ana osizie n'ụzọ na ọcha na iro na-echi ya nwanne ya na ya na ozie na rum nwanne dị obere nwa wee dịkwasị ya n'elu Sweet 16 dịkwasị ya n'elu wee na-ebe politishan okwe na-ebi okwe bekati okwe na-efi esi Ronaldo n'anya ekike na pepe ekete ekike na pepe the politician anọ ebe ọ nọ na-eti nwaanyị ogbugbonumo nwaanyị ogbugbonumo anwụọmụ ihe ka ọ na-eti ana ebi okwe na-eti nwaanyị ogbugbonumo anwụọmụ nwanne ozugbo nje ụlọ sekuriti men ya n'ihe na-eme na ozugbo gee ntị dụka ọ ga na-eti nwaanyị ogbugbonumo anwụọmụ nwanne ọwara ọgba ozugbo gbaka ụzọ gbaa wee bịa ịsụ ya mgbabata n'ike ọ gị asị ebe nwoke mere na-ahị ara ọsị ya ọ ga mana anụ ka ị na-eti na ahịa ogbugbogo na ihe anwụkwọ anya ka ndụ abịa ozugbo ọsị ya ọ gị ka ahịa egbu ọla m ka ahịa egbu my friend we didn't get out from here nwanne the security man etiri ihe resi ilu nwaanyị ga gịnị mere nwaanyị ga ụkwa dagburu
nwanne ọnwa ndị a na-akpọ ndị anya 430 yetago ndị anya 430 yetago nwanne anya afa 4 yeta nwanne ọ na-ene gị anya kịta na nwanne ofe anyị aga one side yetago nwanne nwanne ọ dị ka mgbe anyị nọ na skuulu mgbe ahụ awa one guy ụdịrị anya ka ọnwa anya 430 yeta nwanne ada agụta dị mgboro na adọkọgị na akwụkwọ ya ebe a na-enene quiz adọga yeta enwere ike a na-enene quiz na-enene quiz nwanne ezigbo nje anyị aga one side ọ ya na-edekwa ihe mana ofu anyị aga one side onye ofu masta were iwe jere ute ebe ọ nọ ụlọ akwụkwọ ya isa dọkta ozugbo si abịa nwoke ka ihe na-enyere asa na akwụkwọ onye ọzọ ihe taa ụta ka esi adọka akwụkwọ ya ghela aghala mana nwoke mgbe ọnya bụ anọ na klaasị a na-akụzi ihe atụsi mgbe onye ọbụla na-eme na ha n'iru mana anyị aga one side asị m onye ọbụla na-eme na ha n'iru mana anyị aga one side atụsi ka asị m onye ọbụla na-eme na ha n'iru mana anyị jere were nkari tie n'azụ ishia ị ga-eti anya anti ọ ka dị anya na-eme nghọta anya ọkwa anya ọdọtalichi biko ndị anya fọta atụ na-egbule m egbu ndị ụlọ ahụlọ is joke we are is play we play is play we do is play we are biko na-egbule m egbu ndị ụlọ ahụlọ nwanyịga gịnị mere nwanyịga ụkwa dagburu nwanyịga egbe gburu ọkụkọ tara akịka tara ọ sụwara ụkwa dagburu nwanyịga nwanne onye na-arụ ọrụ Sanko FM president ndị mfili na eze ndị mfili na Los Angeles California nwanne ọrịkwa ka mgbe ahụ nwanne ndị bọnkụ ndị Igbo ndị nsọ nwanne fụwa ịta nwanne a nọ na bọnkụ a na-afụwa nwanne anwụrụ ara anaghị ibi elu nwanne mbọsị ahụ ndị na-ezukọ n'ozi ọma ketere ha mbọsị ahụ wee si na mbọsị a taa na ha ga-eje na bọnkụ ka ejezie ndị anwụrụ ndị ya ọka ozi ọma ịta nwanne ha wee dukọrọ wee bịa na bọnkụ ịta nwanne the pastor eri di ya bịara wee bido wee sị ya ụmụnne m anyị butere ụlọ ozi ọma ndị ya ọka sị ya n'ọnụ nwanne obido ozugbo ọsị ndị ya ka m gwa ụlọ ụmụnne m hapụ na anwụrụ niile ụnna hapụ na ihe niile unu na-ese hapụ na ya were ndụ unu nye Chukwu n'aka were ndụ unu lafee Chukwu n'aka nwanne ofu onye ya ọkasị abịa nwoke ntelụkwo ọsị ya isi arapụ anwụrụ anyị na-anwụsị ya anyị were ndụ anyị lafee Chukwu n'aka nwanne ka anyị sie nwụọ ma unu jide nke unu na-akpagharị n'ụwa ọsị ya unu abịakwana ebe akọ na nsensị mbọsị ọzọ nwanne ozugbo nne ndị York egbere ịkarị n'ebe ahụ ndị ozi ọma ọsọ nwanne ụta ga-eso echụpụsị ya nche niile ịnọga na-esi York ya gba nwanyịga gịnị mere nwanyịga ụkwa dagburu nwanyịga egbe gburu ọkụkọ tara akịka tara ọ sụwara ụkwa dagburu nwanyịga nwanne ịmaga na Sanko FM mụ na Sanko FM onye obi aṅụrị ka m bụ ịtago nwanne ya na-arụkwa mbụ ụtọ anyị na-enwe aṅụrị a na-atransfa agwana ya ntụ onye ọzọ ndị a na-anọ na-enwe aṅụrị ụwa na-enwe aṅụrị onye ọbụla na-enwe aṅụrị nwanne ịtago nwanne Sanko FM nwanne ofu onye okwu a na-ekwu na jeneral nwanne Sanko FM pụta na pọblik okwu oye nwanne ọgwa dịka nọ n'iru ụlọ nwanne na-anaghị ikuku nwanne wee fụọ ọkụ n'ebe anyị ka ọ pụta na-egwu
ịmaghị na-egwu egwu n'aja nwanne wee jelụ nwanne wee je nwụrụ ya ga-etago wee nwụrụ ọkụ n'ebe anyị wee nwụrụ dị ọkụ wee rute n'iru be m wee nọrọ bute baf daba bute mmiri ọkụ daba ga-etago nwanne na-atakwasị ọka mmiri ọkụ ga-eta ịmaghị nwere mmiri ọkụ na-awụ ọkụ n'ebe anyị alụ ịmaghị na-atụtụchi ya alụ na-awụ ya alụ na-ewepụta atụtụ niile dị ya na atụtụ niile dị ya na-alụ nwanne ọgwụ ya ka n'ebe anyị mechara wee jide m wee sị na m bụ onye ori nwanne tụrụ ekele n'ụkwụ maka na ọ ka mmenyere ka m gwụọ ọgị alụ ọgị adịbeti biko gwakwa nnebe anyị na ha bụrụ onye ori ka mmenyere ọgị adịbeti ka e nwụọ ya alụ nwaanyị ga gịnị mere nwaanyị ga akịka tala mma ọ sụwara ụkwa dagburu nwaanyị ịga nwanne ihe asụsụ ekwula Sanko FM ekwuo nwanne ọkwa ka a na-agafe n'otu taa na nke ndị debe anyị sisi ụzụ nwanne ihe nna anụ n'ime ụlọ na-eti wepụta olugo n'isi nwanne amamihe na-asị wepụta na olugo n'isi nwanne ọbụla ya akpa afọ ibi n'oyido nwaanyị ga gịnị mere nwaanyị ga ụkwa dagburu nwaanyị ga egbe gburu ọkụkọ tara akịka tara mma ọ sụwara ụkwa dagburu nwaanyị ga ekene kelere m ụmụ Igbo niile nọ n'ụlọ ma ndị Igbo niile nọ n'obodo niile dị iche iche ndị Igbo in diaspora ekene kelere m onye ọbụla ekene kelere m ndị igwe niile ma ndị gọvanọ ma ndị prezident ma ndị minista ma ndị senators ma ndị kọmishọnas ma ndị lokal gọọmenti chairman ndị politishan niile ekene kelere m unu ekene kelere m onye ọbụla ekene kelere m obodo mba Enugwu ukwu ụmụ Enugwu ukwu kachanụ ekene kelere m ndị ugwu nne m bụ ndị ise ndị nna m ochie na ndị nne m ochie ekwenụ nna anyị ana m ekelekwa anọkwa nna anyị ekene m onye ọbụla nwanne ọrụ na n'oge Sanko FM eze ndị fere na Los Angeles California USA ekene m ndị Anambra Southern California ekene m onye ọbụla ekene m Vinosco Music maka na Vinosco Music n'iwe ka Ọnịcha ka ọ na-anọ ekene m onye ọbụla a sị nke Chukwu gozie m onye ọbụla debe onye ọbụla ka onye ọbụla na-enwe ahụrụ nwanne ka nje rie rice eghere eghe na-eghere eghe were aka m nyụọ mamịrị nwanne ka e wezie na egwu wee bịachie